Okay, Palace of Justice. Afụ m ihe i posturu about ebe isi man pass man ka man pass power ma ma afa ya na-ediscuss about onoye esigbugo or whatever. Afụ m caption i dere there. Ị na-aza Palace of Justice of a truth. Ama m i posturu that thing ka fans chọbala gị justice. Ama m ego Facebook bịa na-eme people some na-aga insane. Palace of Justice, sometimes ana m ewepụta time gaa through your page. The only thing ị na-arụ bụ iteta ụla, you will just wake up from your bed, ịgbanye phone gị, chọọ onye enweghị ihe o mere gị na-akparị ya. Ọwụkwadị na ị na-ekwu maka the person, no, your words as in ịgbara first na ịkparị mmadụ. You feel like you can use somebody na your page, kparịa ya na social media for just no reason. Amara m the reason o ji awụ imecha, you feel comfortable dị nọ na nakpuo ụra. Palace of Justice, now listen. You can toy with big man or whatever. Ị mana highest thing ihe ha eme big man is to tarnish his image, especially onye ma na business ya bụ business need followers and business need customers online. Ị pụta were catch ya cruise, feel like not just no video ka ị mere, not just sọsọ n'ọchị. Ọ ihe a ka emegidoro, ihe a ka o ji agba emegido megido. Ọ na-ada ama ihe and people bịa dobezie because ndị dibịa na-anwụ nke ṅụcha iyi kwuchaa na oyi atọ na alụsị, finally ya na-anwụ. Gee ntị, Palace of Justice, and to onye ọwụna, even the content creators, ị na-akpọ mmadụ afọ online, be very very careful, because ike adịghị na dibịa, ike adịghị na dibịa, ike adịghị na arụsị, ike adịghị na arụsị. Ọkwa one day ogbuo mmadụ wee maa na ike dị ya. Evidence ị need kwere iji ma na ike dị na datin, one day mmadụ anwụọ ndị o nwere ike wụrụ gị ikwukata maka man pass man. Ịfụ na the thing were ya iwe, as in, because egere m that video, I was imagine ọnwụ na ọ gị nwa Palace of Justice ka somebody mere such video. This thing with their club ha na-aga na-etu ego, and many people na-asị na ha na-eme that thing to intimidate the poor, to intimidate the rich. My brother, ihe isi na-eyi eme gị intimidate, eme gị intimidate. These people are doing their own thing. Anụbeghị m na onwego ụbọchị nwa dibịa nọketere mee mmadụ kidnap, kpọdo ya egbe, ya bịa rụọ ọrụ na nke ya. Ọ mmadụ na-ejere je ebe nwa dibịa o jee rụọrọ ya ọrụ. So iwe ọchịcha ihe ha na-eme na Facebook, uwe ọchịcha ka ha si eri ego, feel like na ịdị convince na ihe eje na people si enwe full mind jee na nke pastor, obechie ekpere, nye gị fasting and prayer, ime ifiluo na ihe so na je na nke dibịa. My brother, ị gaa ịga dibịa rie gị, onye mmiri gwụrụ ọba ya ka o liri o. Dibịa rie gị, gwuo gị wayo, is on your own gịnị detriment. Onwe onye ọ gbasara ka mmadụ ga-esi wee pụta nnọọ ije weta phone gị gbaa na-akparị mmadụ. Palace of Justice or whatever you call yourself, what you owe that guy, man pass man, ogene, a sincere apology. Ị nidiri ịkpọ ọgwụ na enweta, you apologize for him, because o jere gị oge jere gị ọfọ. Somebody achọghị gị na-achọ ya. I thought na even saga nwa ụnụ na-agba, I thought na before gị na mmadụ agba saga na ịkpọ gị na the person ya agba before ịgba saga. Ọ na ngwụ those things ịdị na-ekwu, ana m asị oke ọ dịkwa ka ọ ya na ndị a na-akpa, mana ama m na ihe eteta ụra gba phone na just were maka mmadụ na-akparị ya, na-akọ ya ọnụ, na-akpọ ya iyi for no just cause. Maka gịnị? Ifiliri nọ na Naijiria, ị n'obodo oyibo, amakwu ma ị nọkwa obodo oyibo na outside the country ka ị nọ, onwe dị iche outside the country na obodo oyibo. Ifiluo like na ị na-eme because ama m ihe na-aka gị obi, amakwụdị m na ụjọ ọnwụ ya atụ gị ma because gị nwee bịa post that thing. Ama m ma justice ka emewere gị, justice for Palace of Justice, justice for Palace of Justice. Like seriously, ka fast rezuwe na ara m ka achụba m, ka achụba man pass man, gwa ya na ọ chọrọ igbu mmadụ ma ọ chọrọ ịcommit murder. Ịmakwa na there are many ways esi egbu mmadụ. Iche na igbu mmadụ wụ until ije the person poison, ọ nwụọ. Ị ma na okwu ị gwara mmadụ can close his business, the person a na-anwụ silent. Ị na-eme that thing, imecha, you feel like ọ dị gị funny. My brother, ọ dịghị funny to that person. Ị na-eme, you are killing his image, especially somebody ma na business ya, most of the customers ọ na-enweta from social media. Social somebody ma na people ma ya, you just were afa etinye na-akọ for no, na-akparị ya for no just cause, without gị na ya ikwe anything, without ya ịchọgo okwu. O mekizie comment like na o wutere, i postizie, ọ ka achọbala gị, ọ na-eme ihe ihe eme. Palace of Justice, listen and listen carefully. Take this advice, my brother. Gaa your man pass man sincere apology and stop other content ị na-eme na ihe ekwe m. Ọwụ na ịmaghị ihe emele, sell your page. Ịma ihe emele page gị, were ego ịṅụọ biya. That thing ị na-eme dị very very wrong. Ike adịkwa ha na dibịa want ile egbuo egbuo somebody one day. Ike adịkwa ha na dibịa want ile egbuo somebody one day. My brother, be very very careful. Ama m ego Mark Nsụka ọ na-atọ ọnụ people na-agbazi ụnụ ala. And up to today, ebele ka na-eme m. Onye na-akwụcha ihe na Facebook, believe time ka ị nwere, keep believing, na-believe, no problem. Palace of Justice gaa yọọ man pass man mgbe you stop that oga, stop calling people name. Onye achọ, onye gị na ya ejighị mata achọ ka ị kpọọ ya, don't call his name na ọrụ onwe gị. Nna, ike gwụkwara ndị mmadụ n'ụwa. Ọkwa m na-ekwu before na-achụbakwa m. Ekwukwere m under the influence of alcohol. Ahizu unu.